kunu wee mara na Dr. Ndubuisi aha otu onye ụmụaghara Ọnịcha esite Mbaise onye nke nọ bụrụ USA o jere elije onye mere mele Dr. Jamu manazu ya deredu Chukwumari oge mere ya deredu Mkpụrụobi ya deredu Chukwumari oge mere ya deredu Dr. Ndubuisi ọgaranya la mmụọ dike na mụ manazu alawala o ọgaranya la mmụọ alawala the first PhD holder in economics. I have the first PhD enwere na Ọnịcha Mbaise. Onye akpọrọ nwoke bịa lere onye akpọrọ nwoke. Ọ bụ dị nwoke leji. Nwoke nọ Ọnịcha Mbaise. Ọ lụrụ nwaanyị mara mma. Ugolọma nwaanyị. Asa mma nwaanyị ye. Mmiri akụ aha otu. Ni nwa mara ọ lụrụ nwaanyị na Ụmụọma Ọnịcha esite Mbaise dike ọhalala onye akpọrọ nwoke bịa lere onye akpọrọ nwoke. dike nwoke ọ bụ onye akpọrọ nwoke. dike ọhalala onye akpọrọ nwoke isii ndị nwoke anọ ndị nwaanyị abụọ onye akpọrọ nwoke dike bịa lere onye akpọrọ nwoke. dike ọ bụ onye akpọrọ nwoke. dike na mụ mma n'azụ dike na mụ mma n'azụ Dr. Ndubuisi Ndubuisi aha otu nwaanyị ya mụrụ ya ụmụ isii ndị nwoke anọ ndị nwaanyị abụọ diọkpara ya bụ Uchenna aha otu osote ọkpara ya bụ Chinweze aha otu nke atọ bụ Chisom aha otu Udochukwu aha otu ya wụ the last born ya na nwoke Adukwuda Nnenna aha otu ya dere du the second daughter ya wụ Akure aha otu ndị nwaanyị abụọ alụchara di ya dere ndị nwoke ndị ọzọ alụọla nwaanyị onye nke ọzọ bụ Udochukwu aha otu a very handsome young man. Kedu maka ọgọdị adị ya Duwen nkara n'obi o Mr. Charles onye nke lụ onwe ya nwaanyị nke abụọ Akure anyị si unu kara obi ụmụ nwunye ya biko unu kara obi Tolu ọ nwunye nke ọkpara ya dere du Tolu take her Chukwu makpara ime ọ ga-emere ya ya dere nwaanyị Chinweze Jennifer biko unu kara obi ya dere nwaanyị Chisom Kelechi anyị na-asị unu kara obi ọ otu akwụkwọ na-esi adị ọnwa melarụ ọnwa melarụ
Dr. Ndubisi nwere ịhụnanya na ndị obodo ya. Ọwụ maka football, o so na ndị na-adị akwado ndị otu egwu bọọlụ ụkwụ. Dr. Ndubisi ọ wụrụ onye nkụzi na Nsụka n'oge ọ nọ n'obodo oyibo. Ọ kụziri na so many universities in USA. Ya dịrị duu. Ndị Ọnịcha mmiri ndị kere na Washington DC unu kara obi. Ahụ otu famili niile unu erugweluju ka ndị na-enweghị olileanya. Ọgaranya na Dr. Ndubisi ọla ọnwụ omenarụ ọnwụle ọmịmenarụ onye akpọrọ nwoke onye akpọrọ nwoke bịanere onye akpọrọ nwoke Nwoko, nwoko, ọwụ onye akpọrọ nwoke ọ bụ nwoko, mkpụrụ obi ya siri ike. ya dere duo Ike Chukwu mara ihe ọ ga-emere ya ya dere du ka mkpụrụ obi gị na n'udo. ya dere duo Chukwu mara ihe ọ ga-emere ya ya dere du Ọ bụ tọdụ. ezinụlọ otu niile ọgaranya na mmụọ ọgaranya na mmụọ ọgaranya na mmụọ ọgaranya na mmụọ ezinụlọ otu niile ọgaranya na mmụọ unu amala jijiji nsunu kara obi nsunu kara obi unu atamụla cha na Chukwu mara ihe ọ ga-emerụ unu Nwoke mgbe ọ bịara ụwa ọhụrụ, ibie gara primary school ya adụghị ga. He was into clerical training, bookkeeping. O mere shorthand. onye akpọrọ nwoke onye akpọrọ nwoke bịanere onye akpọrọ nwoke Nwoko, nwoke ọ bụ onye akpọrọ nwoke o nwere first class certificate. Nwoke rụrụ ọrụ na Amalgamated Industry for 3 years. Ya gakwa Lagos kpakwa ike. Ọ rụrụ ọrụ na Nigerian Embassy shire na 1963 ruo 1968. Dịka na mụ mma n'azụ, dịka lala. O jere Washington DC, where he worked in Nigerian Embassy. 1968, o nwekwara Bachelor of Arts in Economics. Dr. Ndubisi ọnwụ omenarụ Ọnwa melarule. ọmụle ọmụ imenarụ onye akpọrọ nwoke Dike, onye akpọrọ nwoke bịanere onye akpọrọ nwoke dike, nwoke ọ bụ onye akpọrọ nwoke obi dere du atụmụ ya dere du obi Chukwu
ọprasirike Uchenna aha otu unu erugweluju Chinweze unu erugweluju Chisom na-enweghị olileanya unu erugweluju Udochukwu unu erugweluju ka ndị enweghị olileanya olileanya enweghị olileanya n'ezi ọwọtọdẹ adukwu unu erugweluju na ndele enweghị olileanya Akure unu eruluju ka ndele enweghị olileanya o dịka ọhala ọwụ ike nga media wave olu ohi na-eji ebere ndị mbe nwaanyị ya mmiri akụ aha otu biko kara obi dịka ọha alala dịka ọha alala onye na mụ ma na-azụ alala nwoke nwere 12 grandchildren ụmụ 12 onye mere mele dọkịta ọnwa melarụ dike leja mụ ma na-azụ deredu ọwa Ikorombaise Media 08030410920